IPOB Igbo ekele m no Lolo Nneka Chimezie nekwa na ewetara n'ọnọdụ Igbo. Enwere ọtụtụ ụmụnne anyị ndị na ka m chọrọ iso okwu ndị na-asị m Lolo etekula side onye ọbụla nọ na the struggle inweta Biafra onye ọbụla nwa na nke ihe m ga-eme mkpesi na ọdịdị possible iweta ụlọ one house nke adakapụ ga-ese ha mba na ha daka short ahụ na ọwa ụlọ ọdịdị possible. There is no house that is divided against each other that can stand unless me chọrọ ihe mụma na-aghọ onwe ha ahụ enweghị ihe a na-ekpezi sọsọ mkpezi a ga-ekpezi wee ga-asụ ngwa ka abịakọ ọnụ were blọk dokọsha ya ọnụ and ịdokọ ya ọnụ ahụ na ọ ga-awụ one. Before IPOB apụta ihe anyị na-anụ ọwụ Mosop ha did too. Nnamdi Kanu built this IPOB with his blood. Ihe na-ewutezi m in all of this wo eme ha sị mgbe Nnamdi Kanu pụta ya mezie ihe somebody atọla nwanne anyị nga mkpụrụ ọka and enwede any effort m hụrụ ndị nọ ya n'akụkụ na-eme iji hụ na nwa amadi ahụ pụtara. Anọ n'ụgbọ na Nnamdi Kanu have filed gịnị one of all filing ka m jụrụ na elote the first one of file they throw ya out. Ihe anyị jụtara wụ na date edere eji wee file that thing na edele bụ date before ama ya ikpe. How can any human being make that kind of mistake? And probably lawyer can Nnamdi Kanu na correct that lawyer. Yeah, but I see resign na Nnamdi Kanu the too difficult. Unota ha blackmail nwa mmadụ and then Nnamdi nọ na ngo ga anu ihe o kwuru. Honestly, obi na-agbụwa m afọ na-arụ m hụ ihe a na-eme Maazị Nnamdi Kanu ndị na-amaniji ya. The guy apụta na pepa na ọ dị difficult. Ele mistake o mere o jiri ga date o de na ihe o kwesịrị file date eso na file ihe ya ga de ya date before after amara ya ikpe. How? Onye ha ka o ji lecha anya chụsụsha lawyers ya were aka ya na-eme. Now then ndị ha na ndị DOS na-eresokwanụ power wozi ndị agbara ya okirikiri ụmụnne na ndị lawyer na-alike ime ha no in fact ha chọrọ ịdị na-arụ ọnụ the leadership of IPOB not while anyị mana ihe ego niile a na-eke kemgbe 2021 till date wo that soul of IPOB and ihe ha ji ga nwụrụ Nnamdi ndị anọkọtara gawa Kenya break all international rule just to come and put him in jail and bring him out. Mgbe a na-ekwu na ọ ga-apụta na-eme n'otu mwa gaa na VOP cheke ihe mkwu agwa mụ na Nnamdi Kanu ejekọ ha pụta na enwere ihe gọọmenti ji gajide ha anọkọtara si nga gaa Kenya break international rule just to bring him and ha mara na akpọta eti ya na nga nwee ike compromise his statements. That's all. Because IPOB ekwele no more sit at home kemgbe 2023. Ya rukwe mgbe ndị Ọnịcha na ndị ha na gọvanọ na-ekwu ha maintain kwa ya then ụmụ nwanne ya Kanu nta Kanu so Chitatum Nnamdi Kanu otu Chitatum ga-anọ ịma powerful owo media and publicity ya si na Chitatum ga-anọ shoro unu na ndị niile nọ ya n'akụkụ nwere ihe ha na-eme nke anyị na-amahụ. Then the same people no last week Monday say na Chitatum ga-anọ bịa ha this week say Chitatum anọnweghị na the same Nnamdi Kanu enwe ihe m gwara Maazị Nnamdi Kanu ị ga-ajụ ya sị ama Lolo Nneka Chimezie ọgwa ihe ị ga-lete asị m ya na ọnwụ na ọ kpachaghịrị anya wepụga ndị a ọnụ were nwayọọ declare DOS ya as his mouthpiece ndị ga na-ekwupụta IPOB na before ya shi ebe apụta ife atọ ọ ga-apụta na ndị ejeje apịtọkọ ihe niile and na mpụta ya ndị mmagari dedicated iwepụta ya ọkwa ndị DOS ya. Ihe ahụ m kwere confirm gwe kedu ka Nnamdi Kanu ga-eje asị no election
last week Monday. No sit at home last week Monday. Potakwa this Monday. See, last week Monday, say, cannot sit at home. Biaze tata say, no more sit at home. Uno hu na awa bagonia. Uno hu na maybe when he pass on in here we hear mege. Anokata, and they take advantage of the trust and the love. Ndi wonwe and the belief how when at the struggle. Na how when anam de kalo, the trust how when anam de kalo, the love how when anam de kalo. And the belief kwenye ha kwenye na the struggle. Na take advantage. Ha no na social media. Ha many announcement. Ha cry labor. Ha cry labor. Ha cry labor. Ha cry labor. Na dorachi ihe na eme azu. We were ohere na agwa Igbo bibu onye obula to lee ihe a m kwuru because ndị Igbo ndị na-eme ikwucha ha nyocha were nwayo reason ko no reason na ima powerful ought to have compromised by isna Maazị Nnamdi Kanu na-ekwu ihe nọ na nga ihe niile ihu a na-ekwu ọ naghị anụ ya and ebe ahụ ọ nọ owudu kwanile ka ị ga-aga nga ahụ na-ekwu a na-enwe limited conversation a ga-enwe so onye a na-chen ji ya enweghị otu onye a nọ n'ịga sort of ga-eji na-ekwu okwu na-arụ ọnụnwu IPOB ya ka ndị otu Simon Ekpeju eme gịnị mee election wepụ ya so ka ha nwee ike inwe direction. So for a map of pụta last week say the body of IPOB ekwuo si no more sit at home. Yes, Maazị Nnamdi Kanu say there must be sit at home. Bịakwazie this Monday saha no more sit at home. Enwere ihe gara n'okpuru and ihe a wee egwuregwu eji anyị egwu wee na-agwa Igbo niile ndị niile believe na this struggle na otu ahụ DOS leadership ndị nke na outside na-ahụ ihe na-eme si wee dee ya si na ihe ọbụla ị na-ahụ da na-ejiri their letter headed paper dee na nke mee ya ignore until ịmapa afla apụtakọwara anyị otu Maazị Nnamdi Kanu ga-eji asịsị kwuo si there must be na sit at home ga-adị last Monday bịakwa again sit at home agaghị adịzi until ya akọwara anyị ya ọfụma anyị na-enwe anyị believe na o compromise go and ọnwụ na ya nwa wee mapụ afla ama m na ọ wee lawyer ọ na-agwa onwe ya eziokwu o kwesịrị ịma na ebe ahụ aka ji Maazị Nnamdi Kanu there is no how ọ ga-eji a function well ọ bụrụ na ndị niile na-ama na-eji a na-eme ya onye isi ekwuola ọ bụrụ na ha so na ndị a na-achị by to destroy the soul of IPOB which is DOS ha kwesịrị even if ọ na-ekwu ha they should be able to ịgbazi olu si onye isi ịma na-echizi ebe a na-ekwu okwu ka hapụ gị hijack ya were kwene ya mere ya ahụ so Igbo bụ Igbo na ihe awụkwa na IPOB a na-ekwu okwu ya ihe awụzighị IPOB matter this is a movement and this is an ideology onye ọbụla kwete na this ideology should rise leba anya enwezi nke a ga-agwa anyị jụ ajụjụ and ọzọ m na-achọ ikwu biko ole mgbe anyị ga-eme mmadụ pụtakwuo nonsense ghara asa anyị buru mma buru ube pụtasha any day ha kwuo that nonsense sit at home na onye pụta agbagbuo ya ị na-aga onye chepụtacha security niile ị na-aga gị buru okpi let us learn how to defend ourselves anyị agaghị aka were ụjọ na-adara enwe n'elu ọ bụ ha kwukwe na ihe anyị gbakpuchie n'ime ụlọ ha kwuo ihe anyị gbakpuchie n'ime ụlọ ka ha ji ka na-ara asị ndewo